Obodo Enugwu otu Aguleri dị na kansụl Anambra East zụlazụ ma kpọtụọ dịka eze ọdịnala ha bụ Igwe Ejiofor merubere mmemme Ovala nke mbụ na mbụ ya n'ụzọ dara ụda. Ovala njikọ Enugwu otu Aguleri dịka esi wee gụọ ya afa bụ nnọọ oge eji wee fụ ọnụ ọchị ka ọ walụ ndị obodo ahụ ka ha kwasịrị ma rụsie ozu maka eze ọdịnala ha lagoro mmụọ bụ Igwe Emmanuel Obiora na Odinsa Amaka Chibuzokoye soje ya bụ mmemme wee weta aka ịga n'ugbu a. Ndị Enugwu otu pụtara na Igwe iji wee kwanye ugwu nyere omenala ha nke bụ ịgba Ovala Igwe ma welukwa oge ahụ wee kpere chi ha ekpere n'ihi na ala ha bụ ala na-amịpụta mkpụrụ ma kpekwere ndị ụmụ ha ndị nwoke na ndị nwanyị ekpere. Ovala nke arọ a akpọrọ Ovala njikọ bụ nke ndị obodo dị iche iche bịara gụnyere ndị eze ọdịnala ndị nke si na Anambra North na ndị Ọmabala ebe ndị ichie ndị ojiana ndị ruling council ndị ọgọ nwanyị na ndị ọzọ dị iche iche bụkwa ndị bịazuru na ya bụ Ovala kpọrọ ọkụ n'ọnụ mgbe Igwe Ejiofor pụtara na uju ya ebe o ji ekike niile eji mara ndị Igwe wee pụta ya na nwunye ya bụ Ifeoma Ejiofor gụnyere ndị kabinet ma wee gbagharịa egwu ebe ọ bụ ndị Igbo eze duwerele ha na ya bụ ama ebe a nọ wee mee ya bụ Ovala. Mgbe ọ gbasịrị ya bụ egwu, Igwe Ejiofor gara n'iru ma kpee ekpere ọjị ebe o kenere Chineke maka ịdọnye ya n'oche dịka onye eze ọdịnala Enugwu otu Aguleri ma sịkwazịa na Ovala bụ nke na-ejikọ ha ma sịọ na udo na ọganiru na ịhụnanya ga-abụ nke ga-amị mkpụrụ tọrọ atọ n'obodo ahụ ma kwukwazịa na nsogbu nke nwere n'oge gara aga n'etiti ha na ndị agbataobi ha bụzi nke edozigoro. Igwe Ejiofor gara n'iru ma too aka na-achị steeti a maka ọrụ ụzọ nke ọ bagidere na ya bụ ebe ya na ọkụ latrik ma yozie ndị Orient Refinery ka ha marụ ihe bụ orubere ha ka ha nye ya dịka ndị ọ bụ n'obodo ha ka ya bụ Orient Refinery dị. Onye isi oche Anambra East Traditional Rulers Council Igwe Ejiofor nke Umuoba Anam gara n'iru ma too ndị Enugwu otu Aguleri dịka ha gbakọtara nso ma nyere aka ịhụ na eze ha bụ nke adọnyere n'ọkwa ma na-emerube mmemme Ovala ka a wee nwee udo tọrọ atọ na ya bụ obodo. Ọ gara n'iru ma sị na dịka onye eze ọdịnala nke gboo na ya na-akụziri ndị ọhụrụ ihe ha ga na-eme ka ha wee na-enweta ezigbo ụsa udo na ọganiru nyere ndị ha na-achị. Igwe Ejiofor n'oge Ovala gara n'iru ma chibe ụfọdụ ndị mmadụ ndị nke metara mkpụrụ dị mma na ya bụ obodo echichi ebe otu onye bụ Chief Nnamdi Adimorikele onye jere ozi na ya bụ obodo dịka onye President General so na ndị etunyere ya bụ ugwu. O wee gaa n'iru wee yọọ ka ọganiru bụrụ nke tọrọ atọ n'ime ya bụ obodo ma yọọ ndị na-anọchi anya ha ka ha gaa n'iru na-eweta udo na ịdị n'otu. Adogotekwere ndị ọhụrụ n'oche ebe ọ bụ Maazị Joseph Odikpo bụ onye bụzi President General nke ya bụ obodo. Ịgba mmanwụ dị iche iche na ịbịanye onyinye na egwu bụ ihe pụtara ihe na Ovala nke mbụ Igwe Ejiofor gbara. Abụ m Amaka Chibuzokoye maka akụkọ ụwa ABS.